pay attention to this documentary, it's very important.